ka ha soro ndị ụmụnka gaa rịọ ndị ha gburu nwa ha mgbaghara. Ọ bụrụ na ha lọta, ha ahapụ ha. Ọ bụ naanị mmanụ ka ị nwere ike ịkọrọ onye isi na ọ dịghị n'ofe. Ị gaghị agwa ya na nnu maọbụ azụ adịghị ya. Ha ekwetaghị n'ihe ahụ Eze Ụzọmezie gwara ha, n'ihi na ama anaghị agba n'ihe ahụrụ anya. Kama Nwaọhịa na Okechi mechara kasie onwe ha obi na ha ga-eso gaa ebe ọbụla ha chọrọ. Ọ bụrụ na nwoke anwụghị anwụ, ọ nọrọ ndụ, anaghị anwụ ugboro abụọ. Ọ bụ onye nwụọ nke ya aga. Mgbe obi jiri datụ ha ji bụ oge ndị ụmụnka kpụghala. Ụmụ nwoke ndị ala ugwu soro ha. Nwaọhịa na Okechi amaghị ebe a na-aga, kama naanị ihe ha maara bụ na ebe ọkụ nọrọ nyụ awụsa ọwa. Mana mgbe ha ji mara na ijiji ebelela n'azịza a ga-eji gbu ya bụ oge ndị ala ukwu dururu ndị ụmụnka na-agbata ha na ndị ụmụnka. Ha fere ndị ụmụnka aka werekwa nwayọ laghachi be ha. Ka Nwaọhịa na Okechi hụrụ na ndị be ha ahapụla ha laghachi azụ, ha bido tiwe mkpu akwa. Onye ọbụla nọ n'ịkpa ụbọchị ahụ nụrụ. Ude nkwọ baara ha mba ka ha mechie ọnụ gawa ebe ha na-aga, n'ihi na ọ dịghị onye ga-emetụ ha aka. Ha amaghị na akwa ọkụkọ na ebe bụ akwa o ji ala mmụọ. Aka akpalara Eze Udele. Ha ruo ụmụnka, ha kọwara ha ndị mmụọ chiri ha ọzọ. Oge ndị ala ukwu laghachiri, ndị ụmụnka kpọrọ Nwaọhịa na Okechi dowe n'etiti ha ka ha ghara ịchọ ha achọ, maọbụ ka mmiri ghara ịba ha na ntị. Nwaọhịa na Okechi ga ha ele anya n'azụ ka ha mara mgbe ọnwụ ga-egbu ha ga-abịa, maka na ọkụkọ sịrị ụmụ ya ọ bụrụ na ha ṅụrụ mmiri ha lee anya n'elu, n'ihi na ọnwụ na-egbu ha na-esi n'elu abịa. Ozugbo ụmụ nwoke ala ukwu lọghachitara, Eze Ụzọmezie gwara Nzeka na mmadụ anọ ndị ọzọ ọnwụ ajụ ese, ike bụ ọnwụ ka na ọgụ agbaka ka ha kwado kpọrọ ọnwụ ha gawa n'agbara dagburu. Gbanị ya na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metere. Ndewo, ka o mesịa.